Managing Director na Chief Executive Officer Awka Capital Territory Development Authority Maazị Osi Ọnụkọ ekwugo na Gọvanọ Chukwuma Soludo bụ onye na-enweta ezi mgbanwe bụ onye nwere anụmọkụ n'obi imepegasị ngalaba niile nke ọnọdụ akụnụba Anambra steeti. Maazị Ọnụkọ mere ka mata nke ọgọ na-agwa ndị nta akụkọ okwu n'Awka ka ọ gara njem nlekọta n'ụfọdụ ebe dị iche iche n'obodo anyị. Ka anyị wetara gị akụkọ a n'uju ya. Oge ndị nta akụkọ ABS batara na ya bụ ebe a na-arụ ụzọ, ndị ọrụ Tech Construction Company bụ ndị ahụrụ ka ha nọgasị na-arụ ọrụ na ya bụ ụzọ ịgbari ala na ikpopụ aja adịghị mma ma were kwezie aja ndị dị mma kponye na ya bụ nke ndị ya bụ Tech Construction Company ji ya bụ ọrụ ngo nọ na-arụ. Ka ọ na-agwa ndị nta akụkọ ABS okwu ka otu onye bi na ya bụ ebe bụ Pastor Jonathan Okoji-Uwakwe kelere nnọọ Gọvanọ Soludo maka ime ka ụzọ gaa na ya bụ ebe ma kọwakwazịa na arụcha ya bụ ụzọ na ọ ga-emepe ọnọdụ azụmahịa na akụnụba na ya bụ ebe. Dịka o si kọwaa, ya bụ pastọ kwuru na ọ bụ nnọọ ihe si n'aka Chineke bịa na Gọvanọ Soludo ga-arụ ya bụ ụzọ n'oge dịka oge a. Kọwakwazịa na Gọvanọ Soludo bụ onye Chineke kwadoro ma jikwarụ nkwado ndị mmadụ igbu odibo nyere ndị Anambra ma kpezie Chineke ekpere ka ọ nọnyere ya. Onye ji ọkwa dịka site manager nke ndị ụlọ ọrụ ji ya bụ ọrụ ngo kọwara na ụzọ niile ahụ dị kilomita 7.1 ma bụrụkwazi nke banyere Federal Housing. Kọwakwa na ha bidoro na Idoko Drive ịrụ ya bụ n'ihi na ọ bụ naanị 100 mita 5 nakwa ka ha nwee ike wepụtara ndị bi na mpaghara ahụ ụzọ ọzọ ha ga-esi na-aga mgbe ha ga-ebidozi ọrụ na ụzọ Akpaka Nsugbe. Ya bụ onye site manager kọwara na ụzọ ahụ bụ nke ha ga-awulite elu nke ogogo ya ga-abụ 200 ha ga-eji asphalt, cement na stone base wee wụọ ma kọwakwazie na ha nwere naanị ọnwa 7 iji wee rụpụ ya bụ ọrụ, kwee nkwa na ha ga-ahafe gọọmenti Anambra ụzọ ahụ n'ọnwa Mee nke 2023 site na ụzọ Idoko nke dị na Federal Housing Onitsha. Abụ m Ngozi Obileri.